Ọ dịkwa mma nke anyị na-eme. Nwoke, ijekwara ụlọ ọgwụ? Oke. Ee, ị na-adịkwa mma. Nke maka Ifechukwu. Ee. Ya dịwakwa mma o. Ee, m na-eje ọgba akwụkwọ m. Ee. Ee, Chineze. Ee. Abụ m ha. Oke, ọ gị na-ahụta m ọfụma ọfụma. Oke. Agbabido Friday gazie na Ọnịcha bido Friday. Ee. Ee. Adị mma. Ee. Hello, mommy. Ọ dịkwa mma nke anyị na-eme. Nwoke, ijekwara ụlọ ọgwụ? Oke. Ee, ị na-adịkwa mma. Nke maka Ifechukwu. Ee. Ya dịwakwa mma o. Ee, m na-eje ọgba akwụkwọ m. Ee. Ee, Chineze. Ee. Abụ m ha. Oke, ọ gị na-ahụta m ọfụma ọfụma. Oke. Agbabido Friday gazie na Ọnịcha bido Friday. Ee. Ee. Adị mma.